Anọ m event go live. I think ike eme this thing. Ịgwa na phone ike drop that down. Take phone now. Auto rotate. Auto rotate. Ị na-ekwu ya n'ọzọ. Wow. Laugh that phone. Laugh that phone. Okay now. Ash logs. Ah, kọsa ilu, kọsa ilu. Alive. Ah. Níbẹ̀ kọ́, ọgbọ́n ọgbọ́n network. Rọ́ọ̀kẹ́. Nice one. Biko ndị maara ete egwu bịa katawa egwu n'ọwụ. Ọzọ. Ọ leta egwu egwu. Ọ leta egwu egwu. Hey! T-boy! Onye bọọbụ. Okay. Okay. Whoa. Yeah. Vai, vai, não. Bad one. Menu Enugu na. Atụ bụ nke etewu. Ọ ya bụ ọ bụ. No be lie. No be lie. Nigga, ya. No, it's not good. Hey. Hey, now. Ẹ náà wá bẹ́ẹ̀. Ekelekwa ego festi, akwụkwọ m ihe. Jesus Christ of Nazareth. Why? Atu, Atu first of all now. Atu, Atu now. Atu. Atu biko. Nigga, can I? Chukwu okwu mee ka niile, tu mee ka niile. Nigga, na na. Bịa ebe a pụọ na ịmalite. Ọ ike ịgwa m na ị nọ n'ifu camera na.